ife anyị bịara ihe abụ ike ahụ agwa agadi nwaanyị ebe o kere adị adị gbam ọ bụ na ugwu mmụta mgbaji ukwu anyị bụ ndị na-arị arịa mmụta arịkata akpọ na nwa ọbụla sị na nne ya amaghị ụra amaghịkwana nke igwe nti ya na nzu ike ruo mgbe ihe ọ na-atagoro igwe ebe a ka anyị na-ọtụwala oge ị na-anụ nwaanyị nke mbụ gị na ya biri ọgụ ahụ one ọmụrụ nta anyị wee nọ ebe atụala wee sị ka edute nke abụọ ọnya ka edutere nke abụọ mmụọ nke izi ọ bụrụ nwaanyị mmụọ nke abụọ ọ bụrụ nwaanyị mmụọ nke ịtọ ọ bụrụ nwaanyị mmụọ nke ịtọ ọ bụrụ nwaanyị anyị wee jụwazie ma ama ọya abụọ ama nwaanyị ọya ha abụọ ama nwaanyị ahụ ọkwa mmadụ nwa ọgọdọ ewu na-ata gwa mmadụ ka a na-agwado agaghị m agba ọsọ agaghị m eje ije aga m akpọrọ akpọrọ abụ ndụrọ igwe ihe ju akpa machie ya ọnụ igwe ihe anyị na-ekwu ihe anyị tụkọrọ ndị ichie gị tụkọrọ elu kịta na-ekwu ga nụ anyị nke ịtọ nwaanyị ọzọkwa nwaanyị nke ịtọ igwe bụ na nwoke Solomon ọrụ osizikwa ọrụ ụdị a okwu ume ka eji afọ opi ya onye chọọ ka nwa n'oge nwaanyị ezu nwaanyị bụ n'ụlọ nwanụ metụkwara ụmụ ebere gị ọdọgwụgwọ ofele igwe n'agbanyeghị nke a sị na nwoke na-anyụ mamịrị ji ya n'aka otu aka ọ dị anyị ama akụkọrọ aka o maka anyị ama eji ụjọ dara enwe n'elu leba ya anya gwa m dịka onowu si kọwapụta ya bụkwa na ọ dọrọ m mma ama na ọganiru nke ọnụ na-achọ mana n'elu nwaanyị nke bụ ha nnụ ọ fọdụkwa nwa obere iji isi atọ ụlọ maka o si wee mụ nwa ikpeazụ ọmụ azọrọ ya azọ wee na-asị onye maka nkịta ahụ na-asị m mma ife ya pụtakwa anọzikwara ụmụ ya na adịma na-etipịa etipịa ike ngwagwụkwa n'odogwu wee na-asịkwa m ụmụ ha nke ịtọ ma ibukwa ibu a kwere ibu dị alụ ibu dị n'ukwu dị alụ ya bụ ofu okwu ahụ na-asị na nwoke na-apị ụkwa anya na ihe na-eme igwe na ihe anyị na-ekwu ihe a ndị ichie anyị anọkọ na wee izu a n'ihi eme ya anyị makwara na izuru ka eme ịkpọtagodo n'isi ihe emewu ihe nọ na ya ihe igwe nnọnọ bere na ngige n'egwu nnọnọ n'egwu achọ ka ịlụbata nwaanyị nke ịtọ enwere ike bịa nke a nwa nwoke nke a na-amụ ụlọ eju aja nwaanyị ọ ga-anọchi obi igwe ọkwa nwoke ga-anọchi obi igwe ọhịa ọnụ enwere ịga nọchite anya igwe enwere ịga nọchite anya ụjọ atụna igwe ịbụrụ ife na-eme n'obodo na ọ nwere nnata ka anyị gbaa ọsọ n'obodo anyị ife njelu mmadụ bụ ọnwụ sọsọ akwago na ntị tie dị ezu ike ị ga-anụ nwaanyị nke ịtọ ọ dị mma okwu na amaka obere ife si ike ka eji amadike ekpere ahụ dị mkpa mmadụ esi ebe o si gị ụwa mana ise bi n'eluigwe ọ na-afụ n'iko na-afụ na nzuzo uche onye dị njọ ya enyelụ maka mana mgbe echekwa ikwere iji anyị abịakwa na nje n'ala biko ọ dị mma daalụ nri nne obi dị ya igwe osodi igwe asị nka mkpọ ụnụ ka a lọgburu n'ofu maka ifi gịnị na-ekpebigo n'onwe m wee kwubie na m ka ife si kwụrụ
n'ezinụlọ anyị na ga-adubata nwaanyị nke ịtọ ka anyị malụ ma ọ bụ aba afọ ka anyị ga-esi wee nwee ọganihu maka unu n'anya ife na-eme mmadụ na-agbadazi agbada. Ọ dị mkpa na nwaanyị ọzọ ga-abịa wee nọdụ n'etiti anyị, Olisa bi n'igwe wee na-aza na ya ekpere. O si n'aka ya bịa obi m ulu, o si n'aka ya bịa bụ nwoke osodi eri akụ ulu, o bịasizia n'aka onye ọfọ ụbịa onye amakarịsị ka obi wee yala ichi. Anyị etolugwo na ihe enwe obere agụ aya maka na iche eche wee chebe ime ịjụọ onwe ọma aṅa na-achọ m echi n'afọ m ọbala ọzọ na-abụrụ ọbala na-achị achị ewe batasị na ọya nọchi obi eze mbanụ ede eme ka eme nwesị na mma akpụ ụnụ ka anyị rabili anwetara ụnụ mkpa ọ dị na mma eje dute nwaanyị nke ịtọ ka anyị wee nwa anụ biko ka anyị ya ọbụla ahịhịa igwe ebe ilo okwu gị amaka. Ọ gị bụ agụ na-eche obodo ife ọbụla ikwu otu ahụ nnukwu nwaanyị alụ obi dị ya ọzọ dị eri aka o nwere ife ikwu. Igwe ekweghị m o, achị m olu m ekweghị m. Aga m amụ anaghị nwa nwoke. Ee, gịnị ka ị na-elo? Aga m amụ nwa nwoke. Kedu nke na-ezo ụlọ m? Kedu nke na-ezo ụlọ m? Mụ nwa bụ agụ ji egbe agụ eji eje mba na-ekwu okwu ị na-asị m ụlọ m. Ọ ntụ a ka ị ga-esi n'elu m n'elu m n'elu m n'elu ị na-elo ntinye nwoke iji wepụta nwaanyị. Aga m amụ kpachala anya ife na-emeghị ntụ a nsikwu ka o esiri ife ngwa anyị. Igwe ekwuchakwala m ihe m kwuru, achị m olu m ekweghịkwa m aka ikwuru, hụ na nnọọ aka ikwuru ekweghị m. Aga m ịnọ na-ekweghị m ịchọrọ ịlụ nwaanyị atọ ụmụ nwaanyị atọ ka ịlụra ịlụcha anya. Kedu ebe nke a pụta? Bịa igwe rapụ ya. Nwa akụzi mmanya nke okwu na-ekwu okwu. Igwe omebe ife anyị ụfụ igwe ma ọnọdụ ofele na nwaanyị na-ekete ọdụ ofele. Kedu maka gị nwa? Ọ bụrụ nwaanyị ebuka ọ bụ ọ maka na m fụkwana gị n'anya onwe ka m ga-esi nọ n'otu a gaghị enwe nwoke na ugwuleeze anụwa so ife ọbụla ikwu igwe akwụ gị n'azụ chim onye ka nọ na-abụ ya na-asị ụnelo ifukwuro ntị nwoke n'ime akpakuru nwa olo ife ọ na-elo olopụta nwaanyị afụlugo igwe rapụ ọ na-enwe anya ụfụ rapịa anya ụfụ ọ dị nke ọna ka ọ ya na ọlụ m ụmụaka nzụba so ife na-eme ka nghọta bụ na ịkwado akwụ gị n'azụ igwe ọ ga-adịle mma ise osisi onye na-atụ nkwe bụ na mgbakwuru ka ọ ya agbakwuru mụ na anyị na-abịa were eme anụ ihe ifugo ife anyị mere n'ụbọchị taa na nkwenye anyị kwenyere n'ụbọchị taa m ga-afụgide gị n'anya ebebe ise daalụ nne m ya ji elobe ilom shira alụga nwaanyị arọ alụga nwaanyị arọ kedu ife ọ masị eriri ibe a Igwe nwere ihe ntọrọchi ma gị kwuo. Igwe ọ gbasara nwaanyị ka atọ ị chọrọ ịlụ achịa m ga-ekwu alụla nwaanyị ọzọ aga m amụ na gị nwa nwoke biko n'igwe ana m amụ na gị nwa nwoke alụla nwaanyị ọzọ biko ọrịa mma. Ee, ime anachi nwa nwoke eri anyị mkpa.
dọkịta si gị amụzina ya kụzina enwere nsogbu amụta nwaanyị ọzọ ife mmemme onye niile dị n'ime ahụ nọ ma ihe amụta nwoke mụta nwoke iketa gị oke bụ igwe ka lara ụla ọgwụgwụ ahụ ụmụ nche kwekọrọ na ya alụzi nwaanyị nsogbu adịrọ mana ebe nwa obodo na-abụ ma ebe dọkịta si n'ime amụzi nwa igwe hafụkwala ihe ndị dọkịta igwe nwe ihe ga-eme ma gaa ma anwụ hafụkwala ihe ndị dọkịta ọkwụga ama mụ na gị nwa nwoke igwe biko na alụla nwaanyị ọzọ biko biko nụ biko nụ o biko nụ ịnọrọ n'ọgbara aka na agba na-eche isikwa na ọhụrụ keyo Emeka akwe mashin gam nọwa obi eze mana obi ara eme mma obi adịrị mma n'afịfị a na-ata n'ụlọ ọ na-ọsa na-atachi n'ụlọ obi adịrị mma onye ọbụla fụgo otu edi nnọọ ịbụsị ụtọ otu edi iwe mepe ọnụ iwe sị onye ahụ na obi adịrị mma n'ụlọ onye ahụ elekọkwa ị ga-awụ mgbe m ga-nwụa igwe chọrọ ịlụ nwaanyị ọzọ n'ihi na amụghị na ya nwa nwoke nke ụnụ anụ ozubere nwanne m adị ọ na-akara mma ọ nwere ihe nche ikwu ma amụkwa m ka ọ ya adị adị ọ na-akara mma ka ịgwa n'igwe n'oge mụta m mechie gị ọnụ aga m adọbi gị ntị gị maka gịnịzi ihu ya ikwu ntị ọzọ nụ ya ịla adịla o ịla adịrị ala maka gịnịzi ka ya na-ekwudi ya maka maka gịnị dị enye m anya ọmụ na m zuru ezu ọ maka na m pere mpe ọ bụ ma ibu igwe mmemme ife dị na ya mmachi m obodo ọnụ maka mma ama m mma ahụ ndachi ezu m ezu ahụ ndachi ya na gị na-achị ikwu mmemme ife dị na ya Emeka ngwa dachịrị ha ahụ daga bagimiyo ngwa dachịrị ya bagimiyo chekwa ya ngwa agụ chekwa ya si bịa ntị mgbili igwe ọ baara m ọ baara gị ọ bakwara m ọ baara gị chemakwa ya chema abaga m ekwa na okoro biko nye obodo ya eko